Yeah, come Delhi. Shut down. On the Anambra State shut down. Yeah? Facebook mmadụ ya kwuru ya ọya bụ mmadụ bụ n'ọsịsọ ụwa ọsị na meredio na ọ ya aga ebi ndị na mmadụ gba stọbọn mana nwoke bụ ọmegide uche anatakwa so ya anatago na nke ikpeazụ a agbara nchapiri ngwagazia ntị ka ịrụzi ya onye iloma gbanyalịsigo ọchọbazia pisi tọkụ onye iloma gbanyalịsigo ọchọba pisi tọkụ onye ilo ya gbanyalịsigo ọchọbazia pisi tọkụ ọchọba pisi tọkụ hey nna ya ọdụ n'ilo biko ọ mụrụ amata otu ezigbo mmadụ ya gwụrụ iri ego ekwu na-azụ ọgụrụ na ngwa unu ndị ilo anya gbanyalịsigo ọchọbazia pisi tọkụ ndị ilo ma gbanyalịsigo ọchọba pisi tọkụ onye ilo silila gbanyalịsigo ọchọba pisi tọkụ ọchọba pisi tọkụ nke a ya adịzi egwu nke ikpeazụ amen mmadụ ka nkwado na akwado izo nwale Oba shop log. Ezigbo mmadụ. Anyị ma ndị imi. Anyị ma ndị kwuru okwu. Amata Chukwu, ikwu n'iru mmadụ ga-ekwu na-azụ ya. Chukwu aloteka anyị n'ije n'ụwa ife adịgo mma onye nọ n'azụ n'ọkata n'iru n'ije n'ụwa ọgwụ n'ụwa ịma na nwa m adịgo mma nwa m enwego ego ife adịgo mma ụfọdụ bụ ụzọ ebelu azụ n'ije n'ụwa m onye egwu nwere ya mara onye nọ n'azụ agata n'ihu ụfọdụ bụ ụzọ mesikwela azụ n'ọsọ n'ụwa onye mma na ogeme n'ije n'ụwa onye mma na ọya dị mma sọ Chukwu ka dibịa ife adịgo mma n'ije n'ụwa nwa ọma enweghị ego ịma na ọlụ edula akwụkwọ